Ndị ọma ihe na-adị ụtọ, ekelekwa m unu. Tata m ga-egosi unu ka anyị si mee abacha mmiri a. O gburu oge ma ọ fịarọkwara ime, enwee ike ịnọ na be gị meeli ya onwe gị, mee ya enjoy maka na ọ na-atọkasị arụ. Ngwa ka m gosi unu. Vidio abụrụ ya akwado nke ona, mana ihe ị ga-ebu ụzọ mee bụ ịbọpụta akpụ n'ugbo. Ihe anyị bụ ụzọ mee bụ ịbọpụta ya n'ugbo. Ebe anụnwa anyị nọ na-ebechasịzi azụ ya. Ebechasịsị azụ ya, ebepụ isi akpụ ahụ na ọdụdụ ya, ya nwa obele nwa obele, just bepụta ya nwa obele, edebe ya n'akụkụ a na-ebesịsịkwa ha nche ahụ. Nkịta ebepụchaghị azụ ya, ihe ọzọ a ga-eme bụ iji mma gburie ya ụzọ ịtọ maọbụ ụzọ ịbụa. Nke a bụ maka na a ga-esinye ya n'ọkụ. Igburi ya ụzọ ịbụa ma ụzọ ịtọ bụ ka o nwee ike banye n'ite, maka na a ga-esi ya ka ji. Mgbe a wụnyechazi ihe a niile n'ime bọket, agba ya mmiri ka a sapụ ya deti dị ya n'arụ. Ime otu a na-asakwanụ ji tupu esie ya. Anyị asachacha arụ ya, tinye ya n'ime ite. Mgbe anyị mechaa, anyị agbajuo ya mmiri, mee ka mmiri a kpuchie akpụ ahụ dị n'ite. Anyị wee sinyezie ya n'ọkụ. Ị ga-agba mbọ mee ka mmiri a kpuchie akpụ ahụ ọfụma. Esinyezie ya n'ite. O kwesị isigide o wee yọọ ọfụma, maka na ọ bụ na o yere ọfụma ọ na-agbaka agbaka n'ọnụ. Ebe anụnwa eji m mma echeki ma o yego ọfụma. Ebe ahụ o yego, anyị wee wụpụzie ya, wụnye ya na mmiri oyi. Awụnye ya na mmiri oyi a kịta, ị ga-arapịa ka o juo oyi, ma ọ bụkwa na ọ dị gọọ ịsọ, wụjuo ya mmiri oyi ahụ, ijizie nwayọọ bebezie ya. Ndị ahịa nwe ka ha si ebe nke ha, mana na ebe nke a bụ ihe anyị mee n'ụlọ. Anyị just bee ya, anyị bee ya kele ka mmiri, ka o wee sokunye na mmiri ọfụma, ka ịtanwuo ya ọsịsọ ọsịsọ. So anyị bee ya nwa obele nwa obele, mana ebe a bụzi otu ọbụla masị gị, ibezie ya shepu ọbụla ị chọọ ibenye ya, ibee ya. Ihe dị mkpa bụ na o bu ụzọ yegodo ọfụma tupu ibewezie ya. Anyị begidezi wetakwa amamihe ndị bekee na-akpọ ha, mana anyị weta ya, jirikwa ya betụkwa ụfọdụ ihe afụ na ndị nke ama mma n'anya, mana ọ dịrọ ezi ijide ihe ahụ wee bee ya ona, mana na anyị yuzu ya betụkwa ya nwa obele, jikwe mma bee ndị nke ọzọ. Ịma na ibe na-ara akpụ a na abacha adịgokwa redio, ọkwazi ibechakwa ya, abanyekwa ya na mmiri ọzọ. Anyị banye ya I think for ofu ụbọchị ka anyị banye ya. So mgbe akọtụcha ihe niile, asa ya, sapịa ka ịsapụchaa ihe na-adị na ya. Ewepụkwa mmiri. Anyị saa ya ugboro ugboro, anyị saa ya ugboro ịtọ, wepụcha mmiri a, wee gbanyekwa ya mmiri ọzọ, dọbazie ya for one day. Ebe a bụzikwa echi ya o. Abacha mmiri anyị adịgo, adịfụ na mmiri a dị ọcha, asapụbugo m ya. So ebe a nụwa njọs na-awụtazi nke anyị ga-ata. Ndị ha bụ akụ oyibo ka eji ata ya, ka ọ wee tọọ gị ezigbo ụtọ. Iwunyetụkwa ya n'obele mmiri, nya anyị ṅachatapụkwa ya ọzọ, ịtaa ya. Ihe a na-atọ ezigbo ụtọ. Ọ bụ na ị laikiri ihe onyonyo a m mere gị, kọmentịarụ m na kọment sekshọn na ị like ya. Ị ga-emenwe ihe a na be gị, ọfịa ha arụ, just nye ya one day, imechego ya, nweta ezigbo snack dị ezigbo ụtọ. Ngwanụ ka ọ dị na mgbọsị ọzọ na vidiyo ọzọ.
chelụkwanụ echefu m ikwu na ọ bụ na ịchọ ka ihe a nọ ruo izu ofu maọbụ izu abụọ, itinye ya na kọntena na-emechisi ike ọfụma, ịgbanye ya mmiri, tinye ya na friji. Mana na ị ga-eme ekikwashọn na-enwe ọkụ ọfụma, ọ na-anọzu ofu izu maọbụ izu abụọ. Ngwanụ ka emesịa.